Igbo bụ Igbo mma mmanụ. Asị m nke onye shiri nya zelu. Ụbọchị tata bụ ahịa Afọ. Nnukwu ụbọchị. Ụbọchị ndị mmiri, ụbọchị pụrụ iche. I hope we are all doing well. I hope we are all doing fine. Ama na ndụ dị. Ama na arụ siri ike. Amakwazi na ọṅụ zuru oke. Asị m nke onye chiri nya zelu. Onye ọ na-afụ bụ Chinonso Ezinwa Anaedo. Bụ Akajiọfọ. It's been a wonderful day. Please, I wish to apologize to them on my inbox. Those that I have not been able to attend to. Mande tinyere m ego afa that I have not delivered. Please be patient. Tomorrow we continue. I have been on online consultation since today and rendering other online services. Yeah, and then na share from online, and then melon more, and then agbala from, and then melon can and cause. So tomorrow we continue again, and then na born a video call. Makaya amara n'ilu mmụọ n'ilu owu. So I've not been able to, and o nwekwara ihe ndị I discover, you know, this our trend, this our current trend of daily live teaching program. On as the page is growing, so are those chatting up for consultation for one thing or the other, for, you know, inbox some now is on fire more than ever before. And I will knock it to and I say, wow, how will I be attending to all these people? You know, easy. So make a meme nzuike. I can offer a cambo. You can imagine when they send a message since 2 days ago, since yesterday, you know, message that they want to thank Ogugumaki Homo Melfa and all that. But I just got the message today. I just got to read it today. My name message sent like some days ago. So it's not been easy. So if Ezinwa Anaedo is not attending to you immediately, please be patient. I will definitely attend to you, please. Oh, well, but I'm going to hide my way better. Oh, I hide my way better. Actually, I'm going to basalo all mmiri. Because the key is on your video. I'm going to have my gamma mob and I'm going to share your video. Try to share this video, make it go viral. Let everybody get the video, the message. Please, because try to share the video, share the message, spread it. Actually, I can basalo all mmiri today. The other day, I spoke about mmadụ otu mmadụ ga-esi wee na-relate with ndị mmiri wee na-ayọta favors n'ihe ndị ọzọ. That teaching I made that day, because some people misunderstood me. That teaching I made that day is for general, everybody, no matter whether me bụ nwaanyị bụ nwoke,
ịbụ nwa mmiri, ịbụ nwa ọkụ, ịbụ nwa aja na ịbụ nwa ikuku, whatever all those languages that people use. Have nwa mmiri, abụ nwa mmiri. That day I made it clear that I need ebe ụmụ mmiri. Onweghị onye mmiri sọrọ nsọ. Anyị niile bụkwa na ụmụ aja anyị. Anyị niile bụkwa na ụmụ anyanwụ, ụmụ ọkụ. Anyị niile bụkwa na ụmụ ikuku. Maka na ihe ndị a niile zuru oke na onye ọbụla. Therefore, you are a child of all of them. Adọnwụrọkwa na onye ịga na mmiri ga nata amara, nata ngozi sọrọ nsọ. Agwa am that na water is a universal place of prayer. A natural water body, anywhere natural water body. It's a universal, it's an ocean. It's a otu house where bro that na you can go to the water, you kulu mmiri na anala onwe gị. Otu akwa squad ni nwe ike ịga na mmiri, ịnara ngozi na anakwa. Onwe onye ọsọrọ nsọ. Ịghọta? Onwe onye ọsọrọ nsọ, so onye ahụ na ị naghị eme omenala. So onye ahụ na iwu onye ụka, iwugodo na Islam, iwugodo na atheist. No one can on ya. You can actually go to water, obtain blessing. Maka after all, mmiri that physical water you could serve. We are now big more is a blessing. So onye mmiri sọrọ nsọ. That teaching I made that day. That teaching I made that day was for everybody. Mana nke nchọrọ ikwu start it's not for everybody. Nke na-ekwu today is not for everybody. Maka na ọbụla mmadụ niile pesịrị na fire akpa ibu da anya jee na mmiri. It's not as if na ịkwakwa jee na ndị mmiri achụchi ya ga-azụ, no, but to some people it's not necessary. To some people it's not necessary. Some people all that they need is just fan on all like this. They can just visit water. With anything hang well. Ogodo ọjị nkete, ogodo ofu mgbu ọjị ka ị nwere iwere ya gawa mmiri. Iru ọdị ya ikwu okwu te na ekwusicham ihe anụ adade. Iwere ya ekwu okwu tiere ndị mmiri. Gị na ha anọ ịnawakwala onwe gị. Ọbụgo nnọọ nzu ka ị nwere sọsọ nzu. Iwere ya gaa na mmiri ikwu okwu ịmarị ha nzu na mmiri. Gị na ha anọ ịgwa ihe ị chọrọ. Ịnawala onwe gị. The most important thing there is that inner connection. You understand? Ihe ọbụla ị nwere were ya gaa na mmiri. O nwere some people are that they can stop at that level. Other higher protocols and other things and mmiri is not really necessary for them. O nwere ndị ọbụ that na ọdụrụ unnecessary na ha eje mmiri je gbuo je were ife dụ ndụ nwere ọbara wee jee na mmiri. Ihe dị ka ọkụkọ ma ọ bụ ewu na ihe ndị a. O nwere ndị ọ na ndụ fa ọdụrụ unnecessary. Mana o nwere ndị ọ bụ a necessity that they should do it. Ịghọta? Ọ ndị akọ ya wa agba afa asịfa jee kwa ibu mmiri. There's a difference between jee kwa ibu mmiri, jee kpee ile ọma. Jee kwa ibu mmiri, jee kpee ile ọma. Ịkwa ibu mmiri dị iche, ikpe ile ọma dị iche. Ikpe ile ọma, you don't really need much time for ikpe ile ọma. Ikpe ile ọma, ofu mgbu ọjị ezugoro gị ịga kpee ile ọma. Ofu ọjị ozugo ma ọ bụ mgbu ọjị na-abụ. Ofu nzu ofu ogbe nzu is enough. Just iwere eti na akpa gị na-agala onwe gị. Ị ga gbada mmiri. Iwere ga gwa ndị mmiri okwu terefa ikpe gị ile ọma. Do you understand? That one doesn't require much protocol. When do that na their life is that ha ga na-aga na mmiri na-ekpe ile ọma. Ha na-eme ndị mmiri na-agọzi ha na-anata ama na-agakwala onwe ha n'ilu. Mana o nwere ndị ọ bụ that na the necessary need to ịkwa ibu kind of nya a na-akpọ imerụ ndị mmiri salaka. Ime salaka nya ịkwa ibu mmiri wee merụ ndị otu ha niile nọ na mmiri olili salaka. Of which that na ya akwa ibu a ga-eji ife ụkwụ na abọ, a ga-eji ife ụkwụ na anọ, a ga-eji anụ ụkwụ na abọ, jirikwa anụ ụkwụ na anọ
wee gakwa dị ibu, meaning that na ọkụkọ ga-adị ya, ewu ga-adịkwazi ya. Do you understand? O nwere ndị ọwụ that na they need to. In such cases, ụdịka ndị anụwa nwere ike ọ bụrụ na ọ bụ for some reasons enwere ike demand for this kind of appeasement. Either that na the person bụ na ọ bụ onye ọrụ malụ kwesịrị ijeru ndị mmiri ozi, kwesịkwara that na onye ahụ hazitecha ọnọdụ ya na ọ ga na-akpọ ndị mmadụ na-agbatata na mmiri na to intercede. Ịghọta? Therefore such a person will need that level of appeasement. O neediri ime. You understand? Ma ọ bụ na onye anụnwa maybe na ọ nwere ọrụ na ọ na-anọ, o nwere ministry ma o nwere ọrụ ọ na-alụ, o nwere ọrụ ọ na-alụ, ọ chọọ ka ndị mmiri tinyere ya aka n'ụzọ pụrụ iche. Maybe na ọ na-azụ afịa ma ọ bụ na o nwere ọrụ ọ na-alụ, o neediri ike si na mmiri to make headway. Then onye ahụ nwere ike jee na mmiri kpaa ụdị ka ibu a dọịrị ndị mmiri. You understand? It's in special occasion that you need this kind of ịba ibu mmiri, ọrụ mmiri, water appeasement. Nke a ka m kpọrọ appeasement. You understand? Ọ bụla mmadụ niile. Mana it's unfortunate that these days onye bịa na be gị gbara ya afa, ịgba afa ma ya agbata onye ji ekpa ibu mmiri, ọ dadị ya ka ma agba afa. Ọ dadị onye ahụ ka eme ihe na-akọ ọnte na-esi ya ji ekpa ibu mmiri. In most cases what I tell people bụ ga kpee ile ọma, and if nsị bụ ga kpee ile ọma na mmiri, it means that you should go and do it yourself. Ije na mmiri maka ikpe ile ọma, you don't need dibia. You don't need anybody to help you do that one. If you ikpe ile ọma, you don't need anybody to help you do that one. You don't need dibia. You go yourself. You go and talk to them one-on-one. Do you understand? With anything you have. So when you know some see, let me tell you, okay, bo, ọ na-abụ mmadụ nọketa otu o nwere ike onye anya ọ na-apọpọ ya chatara pọpọ chatara otu anụ a ọkwatusie ya ọchọ ofu ahụ dị mma nnọọ ori agbada mmiri oruo na mmiri oberisie ya gakọyala azụ na mmiri wori agba ndị mmiri okwu o mechakwala anụ ya ọ nawa bịa o jee obekwa n'ile ọma. Do you understand? So anything at all in Melun, you can use it to go there. It doesn't require much protocol. You don't need dibia. Upon ambaro afana sege na giga be iloma na mmiri. Go try and do it yourself. That's gap be iloma na mmiri. It doesn't require protocol. And it doesn't require any specific water. Ni nwere ike ịga na mmiri ọbụla nọrọ na mmiri ahụ kpọọ ndị otu mmiri gị si ha bịa na mmiri dị otu a na ha nekwa n'ọjị ka iji wee bịa ma ọ nọ nzu ka iji wee bịa ma ọ bụ nọ nke a ka iji wee bịa iwere ya gwa ha ihe ị chọrọ. Agba ngị dat na that item iji wee je na mmiri na ọ dị ka envelope. You are speaking into it. That's your words you are not speaking into that item. It's now like the written letter inside the envelope. Iwori degidonya letter degide ikucha ihe niile ka o si wee dege eterefe ya na mmiri. You don't need dibia to do that one for you, and you don't need to go to any specific water. Yeah, na say mmiri shi mmiri or mmiri whatever mmiri ndot. N'ikpe ile ọma, you don't need such protocol. Ghana mmiri ọbụla nọ gị nso that is easily accessible to you. Nọrọ there. Iruo there kene mmiri nọ na ya. Gbaa afa gị then kpọọ ndị otu mmiri gị. You must not even know the name of mmiri shi gị or mmiri ndị otu gị or whatever. That same pattern na ha ekuziri oke ihe use kwa. That same Ezinwa Anaedo pattern. Agba mụ na mụ nwere special code for everything na-eme. Let's take for example, no ọjị ka iji wee gaa na mmiri.
let's assume na ihe abụọ ji na ọnya ka ị nwere iji wee je kpee ile ọma na mmiri. I wee jegide nnọọ ruo na ya bụ mmiri. I wee manya aka na akpa wepụta ọjị a. Okay. Let's assume na mmiri njelu na ebo mmiri nọ na ebo mmiri Ekulo, for example. Mmiri Ekulo na ọnya mmiri dị m nso n'ebe nnọ. Wee jebe na ya ka ndụ odudi a wepụta ọjị a. Ihe mmemme bụ ewere m ya gosi mmiri mbịa na ewo nkwuosi mmiri Ekulo ekenekwe m, mmụọ nwe mmiri ekenekwe m, otu ụlọ otu nọ na mmiri ekenekwe m ọnụ. Ọ mmụọ bụ chi nọ nso Ezinwa Anaedo nwa Okori, ọ mmụọ bịarụ na mụ nọ na mmiri Ekulo anụ a wee na-agbakọ ndị otu mmiri m. Ifo ka nsi wee connect ya na mụ nọ na mmiri Ekulo a wee na-agbakọ ndị after ka m kpọchara afa m. Na mụ nọ na mmiri Ekulo a dị n'obodo dị otu a wee na-agbakọ ndị otu mmiri m. Maka ndị eje n'afa a na-asị achọrọ m ịma afa mmiri nsi bi ụwa, achọrọ m ịma afa. O nwere ike esi fafa jee na mmiri ọbụla jee kpọọ ndị otu mmiri fanye oke fajụagodo ụbọta amaghị ọnụ m afa ndị otu mmiri m. Isi onye ọ jee na mmiri ọbụla nọ gị nso nọrọ ebe a kpọọ ndị otu mmiri gị nye ha oke. Onye ajụagodo ụbọta amaghị ọnụ m afa ndị otu mmiri m. I am giving you the code to connect. Ha gwara m na the code to connecting to all your spirit forces, ma chi go, ma ndị ichie o, ma aja ani o, ma ndị mmiri go, ma ndị otu go, ma whatever that is connected to you. The code to accessing them is your name. Na mụ ruo na mmiri a ewe mwepụta ọjị anụ a wee sị mmiri Ekulo anụ a mmiri anụ a nọ na-ekenekwe m, mmụọ nwe mmiri a na m ekenekwe. Ọ mmụọ bụ chi nọ nso Ezinwa Anaedo nwa Okori, ọwụ mmụọ nọ na mmiri a na mmiri Ekulo anụ anọ n'obodo dị otu a wee na-agbakọ ndị otu mmiri m sị ka ọ nọ bịa na mmiri a na ọjị ka m ji wee bịa. Ifuru ka m si wee connect ihe niile very simple and easy. Ọ bụrụ nke ije crack your brain wagba onwe gị isi kelu mmiri ma agba afọ ya. Maka some of you will like to be told okay na mmiri ndị otu gị bụ mmiri be nna gị afọ ya wụ so 10 unless na ịkpala afọ ya that n'ihe ijele adụrụ abụla is a lie. With that your name then kpọọ ndị otu mmiri gị by mere mentioning of that your name even alone in that water. Ndị otu mmiri gị awụchigo na mmiri ahụ to listen to what you are there for. Your name is the connecting code to everything. I'm talking about ije kpee ile ọma. Ọ bụ na mgbalụ gị afa sị gị gaa kpee ile ọma na mmiri, manụ na ihe mgbalụ gị abụrụ ije kpakọsịwa ibu. Just whatever thing you have were ya wee gawa. Ị nwere ike gadakwa, ị nwere ike just chọta obere efere white weta nzu tinye na ya, weta ọjị tinye na ya, wele edo tinye na ya, kekwa ife ọzọ na-ada etinyekwa. Any other thing gbata gị n'uche that is natural things, so ọbụlakwa ibukwara plastic na ihe na-eje tụkọ na mmiri. Natural things ị nwere ike itinyezi fruit ma ihe ọnụ na-eri na ihe ndị ọzọ tikọ na ya obere efere a iwere eje na mmiri ikwuchi okwu ịdọwa na ọga mmiri ebe ahụ asọkwa nke tekọ ihe n'ime mmiri. Si ya ije kpee ile ọma na mmiri ada achọ ya mma. Ije kpee ile ọma na mmiri anaghị achọ ya mma. Onweghị specific pattern, onweghị ọnụ otu a ka a ga-esiriri mee ya if not ọmanga is a lie. Is a lie. Ịghọta ihe na-ekwu? Ịma na mmadụ nwere ike ịgo akpa rice onye aka dị agba among that na like some people na-adị ekwu ije kpee ile ọma kedu ife ọ ya eri. Ikpe ile ọma na mmiri ịchọ ka o rie gị 100 naira ọ ya eri gị sọsọ 100 naira. Ịchọkwanụ ka o rie gị sọsọ 50 naira ọ ya eri gị. Ịchọ ka o rie gị 1000 naira ọ ya eri gị. Ịchọ ka o rie gị 100,000 naira ije kpee ile ọma ọ ya eri gị. Ịchọ ka ikpe ile ọma rie gị 1 million naira nwanne ọ ga-eri gị. Ịchọ ka o rie gị 50 million ọ ya erichacha. O dipendịrị ihe ị kwadoro iji wee je ya bụ ikpe ile ọma. Ị mara mmadụ nwere ike ije ikpe ile ọma golo akpa rice go ihe dịka ofu ma ịbụ ma ịtọ ma ịnọ
Abara iso. Busia granite oil na cans. Gosia maybe cartons of Indomie. Gosia ọtụtụ ife ndị ọzọ. No. No, baazia no no n'ime ụlọ. Udo dị, ana m abịa. Ọgọ nwaanyị bịa. Nwanne my wife. So, mmadụ nwere ike gotekwuo carton of wine. Tinye na ya. Onye ọ nwere ike gota anything atọ. Gụkọta ihe ndị a paaki ya na moto buru buda mmiri. O ruo na mmiri ọ paaki ya one side na ọga mmiri ebe ahụ. Ọ paaki ya ebe ahụ ọgba ndị mmiri okwu. O weruzie ọjị gba ha okwu na mfọ aka o butere ife. N'ọsala aka ka ọ bịalụ melụfa. Okwu ihe ọ chọrọ okwu chọọ hapụ ihe niile ebe ahụ nalie. Do you know what will now happen? Ndị agụụ, people that depend on ndị mmiri for nni ụbọchị. Fa ga-abịa bido kewe those things. He doesn't even need to be there to be given to people. No, once they were there, just now aga mmiri ebe ọ ya dị save ebe mmiri ama mebie. As far as ọ godochagoro ndị mmiri about it, were ọjị gwa ha okwu tere ha na mmiri. Ihe a adọ ebe ahụ. Ndị na-agba atazi fa na-ebulu. Na-ekeruzi enete otu ọ na ha esizi wee mie. Ịma na ikpe ile ọma. No ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya. You understand? O nwere mgbe ụfọdụ otu a nche ekwa ebu mmiri, especially for myself. Ana m ewepụta like 100,000 plus kwa ofu ibu mmiri. Kwa ofu ibu. Igwete dị ibu mmiri ga na-ajụ. Ndị motherless baby ka na-ebujere nke a ka ọ bụ mebi o nwere ndị a na-eji ike ife. Onwe ha mana ndị mmiri ka njeri inye. Ngokọsicha ya otu anụnwa ma akwa abada George gụkọzi m ife oriri dịka ife anụnwa abụọ ya nya mmecha ya otu a ngozi na-eso ya na DSS ngori mgbada na mmiri ma otu anụnwa ndọbasi ede gwa ndị mmiri okwu tifa n'ọfọ aka ngote na ọsara aka ka m bịa imerụfa. Do you understand? Nke a just ije kpe ile ọma. Ile ọma ahụ ife a nya ije gba ndị mmiri okwu maka ịnata ha favor. Maka ikenefa maka favors nke ịna ha na-enye gị enye wee na-ayọkwu fa for more. Ọnya ikpe ile ọma. Nsị mgbalụ ga afasị oga akpe ile ọma nwanne. Ọ karị gị mma na iji aka gị wee mee. Maka mgbacha gị dịka ife anyị wee gawa n'iru jụọ m ego one ka ọ ya eri. Ọkwa nya na ikoro. Ejụwa m ego one ka m eji wee mere nya na ikodu. Do you understand? Maka na ikpe ile ọma agbara nke ịchọ ka o rie ọsọ 50 naira ọ ga-eri gị. Mana ọ gị eji aka gị nie. Mana once you involve dibia ka o je kperu gị ile ọma, of course. Dibia na ezumezu ya ebu ọnụ. Ọ na o jecha kperu gị ile ọma ahụ ọ bata ọ na-ene ndị otu mmiri ekpo. Mba. O ya etinye ego ya eju wee ya o jecha ya ọ nata ogbuo ndị otu mmiri ya anụ. N'ile ọma o je kpe. Ọnya mere ụfọdụ ndị dibia nwere ike collect 150,000 na maka ije kpe ile ọma. Ụfọdụ ndị dibia nwere ike collect 100,000 just maka ije kpe ile ọma o. And a collect ya ị na-enekwa anụ iche na ka ha were ejegolo efi wee kpụdara ndị mmiri gị na line. Ewere obere efere atụtụkọ 1 or 2 things tinye dị ya were eje na mmiri. Do you understand? Onye ojechazi ya nata ogolo anụ gbara agba gbuoro ndị mmiri ya. Do you understand? Ana m ada agwa anyị that na ọ bụla ịgba afa awụ isi ịdịkwa ready ime ife afa akwuru. Because most of us find it difficult to take certain things by ourselves. No, dibia ga-emeri m ya. Once you involve dibia, then be ready to pay. And no matter the price dibia gbara gị iwe ewe na gị nyafụ na awọfụ n'obi. Engineer wee kọchọ nya dibia. Engineer wee sị na ọ bụla ezigbo mmadụ. No fake. Don't talk such rubbish. Ọ ka ma price ọ gbara ga adrọ m ije ebe ọzọ. Do you understand? So wee bụrụ mma na ihe nsị ka ikwuo tata anụ abụ. Ihe nchọ ka ikwuo tata anụ abụ ịkwa ibu mmiri. Agbara m anyị dat na ihe gbasatara ikpe ile ọma
You don't need dibia to do that for you. Because just he na-eje ka ije na gbande mmiri okwu narụ ha amara. Mana ifọrọ ịkwa ibu mmiri, ọlụ mmiri, it is a ritual that have due process, procedures, and that must meet certain requirements. Ịkwa ibu mmiri. All nya mere that na obia na ịkwa ibu mmiri that you need a dibia to be there. After Kankusia that and Nkuzi the other day, many people shall tell me in boss, they were like, that they are so happy to listen to such my message that they now come because he had your book and Kuzi to fire to Japalo and Wafi Bum I don't teach such. And Kuzi yes, we are Japai Bum Mili. Where Jay appease and them Mili. Obon Baylor, then that one is a different thing. Man, Obon no okay, Japai Bum Mili. That require this and that. And then certain protocols and proceedings and necessary things. I believe you need a dibia for that. And that by my that now for ndo to mmiri esege bia kpatalo hi ibu mean that onwere strong reason for you gbagia. It wasn't just for nothing. And ịkwa ibu mmiri ahụ ịkwa ibu mmiri ihe nju asigi no need ka dibia merụ gị bụ na ọkwa ịkwa ibu ka akpọrịa ibu ka akpọrịa. Do you know the meaning of ibu? Na agbọrị ibu mmiri abụrụkwa maka na agadi ife wee buru jewe. No, that is not the meaning. Ihe ji akpọ ibu mmiri bụ na no nwere load ndị mmiri bolu gị. O nwere load, o nwere responsibility, o nwere task ha bolu gị, ha nyere gị. Do you understand? N'ihi eji wee bịazi for that ritual bụ ka anyị wee nwee ike wee zetu oge nya bụ ibu ọnya ibu mmiri. Maka ụfọdụ ndị n'ime ọnụ nọ na ibu mmiri na-eche ọnụ ije gọkọ ụwa niile buda na mmiri ya tụkọrọ na mmiri. Ibu mmiri eme no o nwere a load, o nwere responsibility. You may call it responsibility, you may call it a load, you may call it a duty, a task laid on your shoulders, on your head by the mmiri. Do you understand? So now yekpa ibu mmiri ahụ means to go and take off that load. Ka ebutuo ya. Ibutu ya blọkwa na ọ na-ajụ ya ajụ. Ka na ka ibutu onye ya fa dị na ọkpa that load ka ibutu ya le mara ife dọ na ya. Therefore you need a dibia. A man zo onwe gị nya bụ ibu. Onwe na-ezo onwe that ibu. For that ibu mmiri, a man ze ya onwe gị. That is the need, the reason you need the dibia. And dibia ga-eju odeka ife anụ a bụ dibia bụ ọfọ. Ma ọfọ agwụ ma ọfọ ndị mmiri. Ịghọta ihe m na-ekwu? Dibia bụ ma ọfọ agwụ and ọfọ ndị mmiri. Gịnwa atụ na ibu ọfọ ndị mmiri, onye nyere ọfọ mmiri. Onye nyere gị ọfọ mmiri, onye nyere gị ọfọ agwụ. Ọkwa agwụ anụ ya ụfọdụ ndị n'ime ọnụchi elu agwụ. Fa ejewalụ na mba. Jekwa ofu dibia n'ọrụ onwe ya na mba na ọ na be elu agwụ. Ma ihe na. Dibia were ofu ọfọ nye onye ọrụ. O nwere asị na ọfọ ọrụ. Dibia gwakọcha ọgwụ obi ọsị na ọfọ. Asị na ọfọ ọrụ. All those rubbish. So afọ iji alụ ọrụ dibia nyelu ya. Na Anaedo aya ife anyị mawa ọfọ ọrụ dibia bụ ọfọ agwụ ya. Nke ụmụnna ya na ikwu nne ya nyere ya. Onye ọfọ ọrụ mma. Ọfọ dibia ji alụ ọrụ. Onwe ọzụkọ ọfọ ọrụ ọzọ mma. Ọfọ ọrụ ọzọ ị na-ekwu okwu ya wụ ọgwụ agwara agwọ.
and it is not ordinary. Then of mmiri onye nyeru gị. Ndị nyere m ọfọ mmiri ma ọ bụ ndị ikwu nne m. The eldest man n'ikwu nne m. Nye nyere m ọfọ ndị mmiri m. Through the hands of onye nọchitere anya. Do you understand? Nye nyere m ọfọ ndị mmiri m. Then ọfọ agwụkwana nji alụ ọrụ bụkwa onye isi agwụ na ụmụnna anyị and ndị ikwu nne m nyere m ọfọ agwụ m. These two ọfọ onye ka nji alụ ọrụ. Awụ m water prince. Hapụchakwa na m ada aza oke afa na nwamkpi ji awụ jisi ụkwụ. So you understand? Na dibia ge ihe iji wee need dibia for ịkpa ibu mmiri bụ gịnị ka o wee zetuo gị nya bụ ibu ndị mmiri. Nya number 1. Number 2 wee bụrụ to initiate you kind of ha na-akpọ initiation ritual. Eziokwu na-ebe nwa mmiri, but then ihe dibia ahụ na-emelụ gị is not just ka akpa ebujedo arụ ndị mmiri. No, that dibia being that na no chizuru echuzu n'ihe gbasara ihe ọ na-eme, his duty there n'ịkpọ ịga mmiri ahụ is to nke mbụ ka ozie gị ibu ndị mmiri, nke bụ abụrụ ka o doo agbata n'etiti gị na ndị mmiri gị, ka o doo na agbata ka gị na ndị mmiri gị wụrụ 5 and 6 do na agbata do n'otu. Onya mere that na after ka dibia mesere gị that time, subsequently you have the power, the faculties to ịkpọrọ mmadụ ga na mmiri ga intercede on the person's behalf. Ndị mmiri ga-ege ntị. Do you understand? Onya mere you need dibia when you come to ịkwa ibu mmiri, because most of you are coming to me in boss ka nkuziere gị otu yes we je mee on your own, and I refuse. I refuse because it's not something you can just go and do. And most of you self, okay, what are the materials to go with? Get the material. What will I say when I get there? If that now you are not qualified to do that job, you are not qualified. Go and look for the people that are qualified for it. Pay them. Let them do it for you. Or after Kadibia bechalo that one, then subsequently, inweke gas na mmiri kwa ibu. Inweke gas na mmiri kwa lo onwe gị ibu, je na mmiri, je melu ndị mmiri ife. As a matter of fact, after that, nka dibia melu gị, subsequently, if you na-emezi ebo ị ga-akpe ile ọma to keep the fire burning. Oya ihe na-emezi. But that dibia have done original ịkpa ibu mmiri for you. I call my that day about myself, what I passed through when I was coming up to Ordinana. Otu ndị mmadụ were chara m ọrụ mmiri. Eziokwu na yes, ọrụ mmiri ndị mmadụ lụgasịrị m. I didn't get direct confirmation about the works. But that does not mean that no all of Falugase no na ni. Because as a matter of fact, dibia ọbụna kpọlana ịga ọrụ mmiri once ofu ugboro. Nwanne, efere ihe anụ nwan gbara gị about ize ibu mmiri and ido agbata n'etiti gị na ndị mmiri gị, it is completed. Subsequently, what you need bụ jiri aka gị jezie mee ya. Makana oblo na, for example, mụ na onwe m ndị dibia lụchalụ dị ọrụ. But something in me was telling me that it is not yet complete. And what was needed was mụ bịazie na onwe m bịazie gba ha okwu direct, one-on-one, personally. That was what was remaining to complete it. Until we got that was why only few items can pick. Welo fu akuko tinye ni we buru je we na mmiri we kwuchi okwu 12 days after I got that confirmation I got on call on the other video. Do you understand? Nde mmiri na wata ya because of what?
dibias oblo do so ofu if that first dibia say kpom we je mmiri emego that initiation o mechago ihe niile ahụ na ọ bụrụ na m ụma mgbe ahụ na ihe m kara ime ebe after ka that dibia mechara that first one ibu mmiri ahụ ome na the subsequent one any does me ije kpọ dibia ka o mere m no ejewe m na onwe m. Do you understand? But that first initial one you need a dibia. You need a dibia. Ihe mbịara ebe anụ abụọ ka nkụziere otu esi wee jekwa ibu mmiri na on your own. But I'm telling you the procedure. Onye mere o ji wee dị mkpa na ọ bụrụ na ịkwụ dibia ụgwọ ka ọrụ gị ọrụ mmiri, if possible, as far as all that ịkwa ibu mmiri, ịrụ ọrụ mmiri, water appeasement, if possible, nwanne, be there, physically present, be there, if possible. Gị na anya dibia ahụ yele gaa na mmiri, if possible self. Gbanya bụ dibia ka onye gị list of items you need for that ọrụ ka ijiri aka gị jezukọta ya. Then ya gbazie gị ego na ị ga-akwụzi ya for workmanship and for ibu agwụ. Yes. It is this method is even the best. Ọgba gị okay onye gị the list items ị ga-egote. Ịgba mbọ fụ na igote zuru ya. Then ọgbazie gị n'ọwa ego one dị otu a ka ị ga-enye ma unu jecha anya mmiri ahụ nata. Inye ya osigodi gị na 200,000 aka ị enye for workmanship nwanne nye after ka ị gose materials. Osigi na 100,000 ka ị enye nwanne go enye. Osigi na 500,000 go enye ọ na inwe all the money leave him or her. Do you understand? Maka na ọ bụ na emecha na ego ahụ ị ga-enye ya whether ma efi outside ewu outside ebu na so whatever. No ifi Igbo and ma ifi Igbo na aka galon. Na Igbo livestock ọ na aka galon. Efi Igbo na ha achọ igote kịta ka mgbuola ogwu bai. Maka owere onye ọrụ wetara ego sị ka egbuori ya efi. Efi Igbo ka nna ha achọ na. You understand? Efi Igbo ka nna ha achọ. So efi Igbo ka ọ na-like karị. Anụ Igbo. So ndị mmiri the same thing. And ọ na-agala ọnụ. Ego njiwe ego ofu efi Igbo na ba ya. Mmeji ewe ego efi Hausa 3. Ego njiwe ego ofu efi Igbo. Mmeji ewe ego efi Hausa 2 ma ọ bụ 3. You understand? Ọ na-agala ọnụ. So ọ bụrụ na ị na-akwụ ya dibia workmanship ya, agbazina ya anya. Yeah. So ọ bụrụ na ị eji aka gị wee go those materials, you go chazie as far as ozulezu. And then you have the dibia's workmanship ready. Ya kpọrọ ona yire gawa na the mmiri. Ọrụ gị ya wa ọrụ mmiri. Ọfọ ya ahụ o tidoro na that ibu mmiri is of paramount. That ọfọ dibia obu is of paramount. Don't skip it. You need it. Everybody want to be master man. Boy. You need it. So, no physically present for the work. Go materials. You got chopota that. You got chopota that now. The process of the all get doganya. Obona, for example, the dibia buy go call materials. When you give list. With that, you go in here mmiri. Do you understand? You go in here to I can wake you mmiri. Because some of you will ask, because Bamo ihe go kosi we jekwa ibu mmiri. The fact that you don't know the items means that you are not qualified to go for it. Contrast someone that is qualified. Often they ask, what do I say when I get there? The fact that you don't know what to say or how to present things when you get there means that you are not qualified to go and do it.
Like all need to qualify for it, you gamma. Do you understand? So my advice to most of us that when they complain na look at an all mmiri 5 times, 10 times, 4 times, 30 times, okay, go all mmiri, and yet you are still looking for Dibia to go and do all mmiri for you. Dibia sa go all mmiri ubole bua ubole to ubole no ubole ise. And yet you are still looking for another Dibia that will go and do all mmiri for you. Sorry to say that you are lazy spiritually and mentally. But don't say that here. You're lazy. Because if you are not lazy, Kadibia and Kempo Nambo, Lolo Golum Midi, as far as that Dibia, Bodibia Nezia, no buofo, or far war from Midi, where you're looking at all Midi. That first Dibia Bonambo, well, shouting a ball. You don't need any DB anymore. Make galo all midi. Either for yourself or for another person. Because that first DB boy media may go the whole necessary things. Manam o me go do ya. What you need subsequently bon jila kagi gawazia. So as far as that first DB have taken you for all midi, or go get license. Either for yourself or for someone else. Man, our problem but that you are too slow at learning. You can imagine Dibia Lugo maybe 5 times, but Ajoge name one item that should be in all midi you don't know. Isn't that shameful? It is shameful. And all okay in na city, send the Dibia ego, jealoba. Can ye do? And my dad when them malona come gonna Dibia scared, Dibia ya golo or danga be physically present. The reason you need the physically present but to learn, observe, learn. Oh, makano tutun de Dibia luga sere molum mili. Because you mecha mwejila akam. Makana most, let me say 90% of all million them maloga selam I was there present. And I was observing ne na alisi anafo. And the Dibia ne kukwa na me gente fuko si men ko na eme. Yes. Then we mecha we jisi akam, we jezie na afia. We to few things. Otu ansu we fun fasigasị eme ntoto kokwa na na ego mebu azu ibu igoziri nne ngo na ego mduru ntinye na efere we wole ọkọtinye we ruo na mmiri mekpa otu ahụ ndị Dibia sa si emebulum mmezie ya on my own. So ọ bụrụ na ihe dị ka no na ihe iji abịara m na mbọs ka nkuzielu gị otu yesu wee je ọlụ mmiri ebo na maalu bugoru golum mmiri na maalu golum mmiri then e chozie ka iji kwazi aka uje kwazi aluo that one is a different thing. Ghọta bịa kwute m for that one m ekuziri gị everything gwa gị ihe ị ga-eji wee ga. Ghọta even without collecting money from you m ekuziri gị because I've already done it for you and you paid me. Do you understand? So, where body abasanya ballum mili of a 10. Stop complaining na Dibia golum no gahalum mili no gahaga. Yes, no gahaga in a day could bear that now we didn't get the expected result. Our expectation on a breed frustration. Expectation. On there with so much frustration. Agwa my that na no nwere ike obuli he na me expect ka mmụọ kwadoro email gị. So we term it that the work is not successful. Mana nwanne if for that all I say not do successful, o nwekwara ihe ogbolu gị, o nwere ife o nwere uru ọbara. It wasn't just for nothing. O nwere uru ọbara. Ịghọta? Subsequently nwanne jizi aka gị
jee kpaa ibu jee na mmiri. When you feel that na the only didn't yield the desired result o kwesịrị yield, after ka the dibia kpọgoro wee gaa lụcha, nwanne subsequent one jizi aka gị jee mee, and that's na m na ịma ha eme. Jekwunya bụ dibia ọrụ gị nya bụ ọrụ a, si ya biko na ị chọrọ iji aka wee jeri mmiri, nya gosigodoro ole ife ị na-ediri iji wee gaa na mmiri. Ijekwu ya agosiri gị ọrụ na ọdịka mmadụ mụnwa wee Ezinwa Anaedo kpọbụ wee gaa mmiri lụchara ọrụ m, and you paid me complete. Ịbịakwute m again that na ị chọrọ iji aka gị gaa mmiri, mụ gwagodo ihe ị ga-eji, I will tell you. Ịghọta ihe m na-ekwu? Mana ọ bụrụkwa dibịa Okafọ gbara ụjarụcha ọrụ mmiri, bịakwute dibịa Okeke ka ọ kụzielu gị ife dibịa Okafọ kwesịrị ịkụziri gị, ọkụzighị ọrụ gị, mmemme ya. Maka na ọ naghị abụ onye kụọ ụkwa at the end of the day oje na-akwalụ, oje na-aghọlụ oroma ya. So wee bụrụ nya ahụ ihe dị na ife ihe mbịalụ abụlọkwa, because some people nwere ike they will be rushing to view this message ka ha mụta otu esi alụ ọrụ mmiri. Sorry ọ bụrụ ihe mbịara ebe ya ikuzi, kama m bịara ikuzi gị the procedure and the reasons certain things should be observed. Ịghọtara ihe m na-ekwu? And ya bụ ọrụ mmiri ahụ gekwa ntị, maka most of you will be like na ọ bụrụ na anya dibịa ya alụrụ m ọrụ mmiri, na ọ ga-abụrịrị na mmiri chi m, na mmiri ụwa m, mmiri ụwa gị, and mmiri chi woman that you are not even certain, no mmiri chi gị or whatever. You are not even sure, just like onye ụwa gị, you are not even sure. Na ọ ga-abụrịrị na mmiri ahụ nsi bi ụwa ọ ga-ejejeru dị ọrụ, is a lie. Asị adibịa ọbụla ga-alụrụ gị ọrụ mmiri ga-anọ na mmiri ya wee lụrụ gị ọrụ. Jekwa kwuo na m kwuru, Ezinwa Anaedo na-ekwu ya. Dibịa ọbụla bụ dibịa mmiri nwere mmiri mara ya ọrụ gbọ. Yes, o nwere mmiri mara ya ọrụ, o nwere mmiri o ji alụ ọrụ. Na mmiri ahụ o ji alụ ọrụ ka o kwesịrị ịdị na-alụ ọrụ mmiri niile o kwesịrị ịlụ. Ọsọ onye ahụ na mmiri gị dọ na mmiri isi wee bịa dị n'ala Yoruba, dibịa wee bụrụ onye Oraifite ebe wee bịapụta ka ọrụ mmiri, ọ ya nọ na mmiri ya ahụ dị na Oraifite hie kpọọ mmiri gị ahụ nọ na Yoruba nye ya oke. Onye idiri isi Oraifite ebe a jewe ana Yoruba. Ọ bụrụ na mmiri chi gị dị na ana be nna gị dị n'Imo steeti, wee na dibịa ya alụrụ gị nya ọrụ mmiri ahụ n'ọwa onye Anambra ebe a, and na o nwere mmiri o ji alụ ọrụ, dibịa ahụ ga-anọ na mmiri ya ahụ mara ya nya bụ ọrụ kpọọ onye bụ mmiri bụ na ọdụ n'Imo steeti nye ya oke. Because by the virtue of mmiri ahụ ịma ya ọrụ, fe ekpuwego ya okpu eze, nye the mantle to speak to any water in the world. Yes. Nke abụọ nke na onwere mmiri ya bụ na ọ na mmiri anya oke na ọ ya abịa narị ya, isi ala unless ma dibịa ahụ na-eje na mmiri ahụ achụ aja agba ihe ụkwụ na mmiri ahụ, ọ bụrụ mmiri mara ya ọrụ. Mana ọ bụrụ na mmiri mara ya ọrụ, it is already preordained na mmiri ahụ bụ standing point ya, ọ ga-anọ wee na speak na command mmiri ndị ọzọ niile. Onye idolo ịga na mmiri, ọ bụla ọya alụ mmiri ọ na-agbagharị everywhere, o jee na nke o jee na mmiri ya ahụ becomes his place. Ịchọ ka ọrụ gị n'ụlọ mmiri ebe a ka ọ ga-anọ wee rịa. You understand? Ọ bụrụ na ọ lụchazie ya, then ọ nọ na-ekunata mmiri n'ọrụ ya ịlụcha ikunata ndị mmiri gị ụlọ, then ọ lụcha alụ gị ọrụ mmiri ahụ na mmiri ya, then ihe ị ga-eme bụzi igewezie na mmiri bụ ụlọ ahụ gọngọn, ịgazie na dị mmiri gọngọn, ịrụzie ebe ahụ iwere ọjị kwuo okwu tee na mmiri wee kulu mmiri na nwala onwe gị be gị.
I need to say this because so much confusion everywhere. No ga-abụrịrị na mmiri ma ka ị ga-abịa lụrụ m ya. Onye gbara gị? Okay, gbakwuo m nọ agwụ ka m eji lụrụ gị ọrụ. Kere agwụ m ji alụrụ gị ọrụ. Ọkwa agwụ m. Agwụ be nna m. Agwụ ma ancestral agwụ nya ka m ji alụrụ. You should also tell me no agwụ gị ka m eji lụrụ gị ọrụ. Ebe ọ bụ na ọrụ mmiri m kwesịrị ịlụ gị nọ na mmiri ụka m abịa bịara ị ga-agwakwu m na agwụ m ma eji wee lụrụ gị dị ọrụ na agwụ gị. Do you understand? Na agwụ dibịa ji alụ ọrụ bụ agwụ mara ya ọrụ ya ka o ji alụ ọrụ niile ọ na-alụ ma ịbụ onye Igbo, ịbụ onye Yoruba, ịbụ onye Hausa, ịbụkwa onye ọcha, ịbịakwuo ya eji agwụ ya ahụ lụọ ọrụ gị ọrụ. The same thing ka ọ dị ihe ọnụ ọrụ mmiri ka ị chọrọ ịbịa o ya eji mmiri ya ahụ lụọ ọrụ gị ọrụ. Ịghọta ihe m na-ekwu? So wee bụrụ ya, as a matter of fact, ọnụ dibịa dogola na ndị otu mmiri ya na bie nwere ụfọ ọnọdụ ebe ọ na-enye ha oke. O wee ọnụ eje lụrụ gị ọrụ mmiri. O nwere ike ma nye ejedu na direct to ya the river ya ahụ because o nwego ya enwe na bie. Ịghọta ihe m na-ekwu? O nwego ha nọ na be ya already. O nwere ike ịnọ na bie n'ilu ọta ndị mmiri ya ahụ ọ nọla ebe ahụ n'ilufe ebe ahụ kpọọ ndị otu mmiri gị ahụ a na-enye oke. Ọgbọ ha ọ nọla ebe ahụ hazichacha alụfe ibu godochacha ihe niile ọya ogodo tido ọfọ obiezie nwa ọrịa si anya budazie aja na mmiri. Nwa ọrịa eburuzie jos ife nwa ọrụ a n'idiri ime bụ ọjọs bugido dị aja o ruo na mmiri ebe ahụ ọdọba ya na chiata azụ. Onweghị any other thing ọ ga-eme maka na dibịa nọgo n'ụlọ godocha ihe niile n'iru ndị mmiri tido ya ọfọ ewee buruzie budawa. Ịghọta? Let's say na like some of all these old aged dibia that na-enwere ike ilewuzi ugwu mmiri. That is how they do it. Ọ bụrụ ịbịa esi onye mgba nyaso na ọ ga-agbadayiri mmiri. Dibịa agadi nwoke ji mkpọ ma agadi nwaanyị ji mkpọ aga isi abịa ka ọ gbada mba. Ọ bịa nọ n'iru a na ebe ahụ ọ dọrọ ndị mmiri na be ọ nọla ebe ahụ hazichacha ibu mmiri niile agudocha ngudo niile ọ ya agudo kpọọ ndị otu mmiri gị sifafa na-ekwu ya okwuchacha owere ọfọ tido egbam ọsizie nwa ọrịa ma nwa mgba buruzie gbada na mmiri ma ngwa na onwe gị na-eme na ọ ya abụrịrị na mmiri gaa ka ọ nọrọ na be gudocha obinyezie gị mgba buruzie budazie na mmiri bụ na ahụ iruzie na mmiri bụ na asụsụ ife ị ga-eme ọjọọ si iburu eruo dị a ịdọba ịnawala onwe gị. Ọ gudochago ihe niile anya agudo okpere niile anya ekpe every protocol o mechago ya. Ịghọta? Ọ bụrụ na ị nọ physically present na during the work ọ nọ n'ilu ebe ahụ ọ dọrọ na mmiri ka ọ ga-anọ ọ sị gị mgba ibu mmiri a burie n'isi iburie n'isi ọ gudochacha mechacha ihe niile ọ ya eme ize ibu mmiri ka ọ chọrọ ime gị ihe ahụ maka ọnụ a ndị na-asị ya I want to do it myself. Jekwa ji ezewe onwe ya ibu mmiri ama m ka ya esi wee mịa. Ọ sị gị buru ya ibu mmiri ahụ iburie n'isi ọ gudowe chachacha ihe niile ọ ya agudo tido ọfọ o wee bịa natuo ya ọnya izetu ibu mmiri. Ịghọta? Ọ natuo ya officially ize ibu mmiri and then o tido n'ọfọ o dego agbata ọfọ ahụ o tidoro gị ewu agbata ka o doo n'etiti gị na ndị mmiri. That mmiri ọbụla ijeziri n'ụwa after ka o mesịrị desin with ọfọ ya ahụ mmiri ọbụla ọ sọziri gị ngụwa onye ọ rụrụ ọrụ a gaa n'ụwa you can stay there and speak and the water is bound to listen because an authority have established you. An authority have established you. Ibrugo onye amarụ there na mmiri by the virtue of that dibịa otidoro ọfọ zere gị ibu mmiri. So
o wee bụrụ ya ka ya na-ada na-afụtazi ọrụ mmiri otu anụ anyị si ada afụta. We attach so much emotions and protocol to it. Na dibia wee onye ga-emerụ gị ya. Once dibia megoro gị ọrụ mmiri once, ofu ugboro kpam, nwanne, subsequently you should go and do it yourself. You should go and, mana ihe mụnwa na-achọghị ọ bụ na ọ bụla Ezinwa Anaedo lụrụ gị ọrụ mmiri, ị bịakwutezie m ka m bịa gosi alụ gị items ya eji wee jerụ ọrụ mmiri on your own. Ọ ya esi m ike ime, unless m ya kwuo the charge m agba gị. Ịghọta ya na-ekwu? Maka na nkụzichi alụ gị ya bụ ife, mma ebulu agwụ m ibu agwụ, ndị mmiri m mma enye ha ife. So ya alakọ m na ndị mmiri m mba, ya alakọ anyị. Mana ọ nọ just iji akpa ilu ọma dịka m gbara gị, you can go with ọjị, you can go with nzu, all those basic things, anyone ị nwere, you can go with it. Gaa na mmiri kwuo okwu. Ekwuzigo m about that one in my previous video. So, I hope someone learned something today. Iwe na-ewe ụfọdụ ndị. Iwe na-ewe ụfọdụ ndị wako when they were kid na-eme expect. Na Ezinwa ya akụziri foto fa esi wee ji ọrụ mmiri kwa ibu na ihe ndị ọzọ. Mana ọkwa ya ka nkụziri ada ama ya ka nkụziri. Na ọ bụ na ị chọọ ịlụ ịga mmiri on your own, gakwu dibịa bugoro gị ibu mmiri. Dibịa uzere gị ibu mmiri, doru gị agbata gị na ndị mmiri. Gakwuru ya ka o nyere gị aka. Ya Amarachukwu Nwankwọ, ekenere m gị afọ m ihe ide m. Mana ihe maka mgbalụ gị. Na dibịa ya alụrụ gị ọrụ mmiri. Ọ bụrụ iwu na ọbịa ubenna na mmiri bụ ọnụ bịa lụ dị ọrụ ma ya aga na-aga. It's a lie. Ị ma na o nwere mgbe ụfọdụ like in the middle of rainy season, ya bụ mmiri m ekulo m ebe na mmiri mara ọrụ nji alụ ọrụ. The place all the far and it's bushy, always bushy during rainy season. Ọ na-adịwa very bushy, ị ga-awaketa ọfịa. So sometimes otu anụwa nchọ ikpe ile ọma na mmiri, what I do is that enwere m ebe ndọrọ fa na here. Nkunatago dị mmiri ha mụ na ha anọ here n'ime okwu agwụ m ebe, n'ime ọ na-agwụ m here, I mean. Nga n'iru agwụ m ahụ, anọrọ m ebe ahụ kpeerata ile ọma, mkpecha ya nnabụla afụkwa m ka o si wee ga 100%. So don't always stick to na dibia ya alụrụ m ọrụ na ọ ga-abịarịrị na mmiri m, if not na ọ gaghọ. It's a lie. Ọ bụrụ iwu na mmiri ụka ọ ya abịa alụ dị ọrụ ọ gaa, maka na ọ bụla agwụ be nna ụka o ji alụ ọrụ. Onyekwa na-ajụ ajụjụ a, Uche Zubi mbụ ọnụ, dibia nwere ike ịlụrụ gị ọrụ in your absence na lụọ ya lụchaa ya mmasị with your name and your picture, ọ ga-alụ ya. Mana the danger there is na ọ lụchalụ gị ọdịka ọrụ a in your absence, na you will be floating, ịma mma. Number one, na ọrụ ka ọdịka ọrụ anụ anyị nọrọ onwe gị ebe ị nọ na-agịjewara mkpa gị, dibia nọ na-alụrụ gị. Dibia alụchalụ gị, the disadvantage not there, but I'm going all of good dollar. You are lacking in knowledge. Number one, a mama, what and what can be used in all of me. Onya me and most of you go all of me 10 times. Yet you can't name 5 basic. Basic. You can't name 5 basic items, especially in all of me.
n'ibu mmiri. You can't. Because of what? N'ihi na-eme wee kwere dibịa ụgwọ je lụọ ọrụ gị nọrọ ebe ị nọ na-ekpere oyoyo. Do you understand? And another thing is that you don't know the proceedings, the procedure n'ọrụ mmiri ma mmụ ya. Dibịa omegodu video send alụ gị, you cannot capture everything. Man, ọ bụrụ na ị na physically present, ị na-eme observe, efu cha everything. Efu ife okwuru, fu ka o si wee mee nke o mere, fu ihe ogokọta gasịrị, fu everything. For the sake of knowledge. Onye ka o ji wee mkpa na ị ga-anụ ya. Nọrọ ya physically present. Efu ka o si wee mee nke. Efu ihe o ji wee je dị mmiri. So that ị chọkwa n'ime on your own, ị marụ ka ị ga-esi mie. Na dibịa na-alụ gị ọrụ mmiri na-amụgosikwa gị ọrụ. Ịghọta ihe na-ekwu? Dibịa ọbụla na-amụgosi gị ọrụ, ife atọ ọrụ ọbụla beat ike ọgbọ na uke, beat ike aka oghere, beat inyechi nri, beat ịlụ agwụ, ọrụ ọbụla ọrụ dibịa na-alụrụ gị. Dibịa na-eme ụzọ ife na about a time. Number 1, ọ na-alụrụ gị dị atọ ọrụ. Number 2, ọ na-eti isi gị datọ ọrụ. Ọ na-amụwa gị dị ọrụ. Onye mere nji o nwere atịkọ ndelu mbọsị gara aga mgba ndị mmadụ dat na ọ bụrụ na ị na-eme na ọrụ ọmara gị na dibịa mara gị and you are still at that level of ịkwụnyere dibịa ụgwọ isi alụ ọrụ gị ọrụ in your absence, you are not helping yourself. Isi na ọrụ ọmara gị na afa na-ekwu na ọrụ ọmara gị and na ịmapụ na onwe gị na ọrụ ọmara gị. And then dibịa gbarụ gị afa asị gị na ya ekerewe ọgbọ na uke. Isi ya ego ne ọgba ekweri ya ego si anya lụọ ọrụ ya in your absence. Nge nwa bụ onye ọrụ malụ ka ya ekere ọgbọ na uke in your absence. Hey, ị kakwala obi. If I were you, I will be there. I will be there physically present because na that ọrụ ahụ dibịa ya alụrụ gị bụ ọrụ nge nwa ga-emechakwa na alụrụ ndị mmadụ. Therefore, if you don't learn it at that time, dibịa na-emelụ gị, when then will you learn it? Eziokwu na-emecha je gbaa ọsọ agwụ. But ọ na-adị mma dibịa ya alụ ogo satin ọrụ be there. Mụta pattern dibịa ahụ. So that imechakwa ihe eje gbaa ọsọ agwụ, imejikwa with pattern dibịa na-agba ọsọ agwụ na nke ya. Pattern o jikwa alụ. Maka na ọ bụla ọsọ ofu ụzọ ka esi echu mmiri. Ịghọta ihe m na-ekwu? For knowledge sake. For knowledge sake. It's not all over. See, let me tell you, most of the things, the spiritual works I do today, I didn't learn it specially like Kanjoku Dibia Kokuzelomia. No. I learned them from me observing Dibias doing it for me. Namu mweko obonuke today, but namu observe Dibia, not one, not two. Maka eke go ma ogbono ke several times na aka ndị dibia. Ịghọta? Ha enyegoro m aka mee ya. Mfụ ka ha si wee mee. Now that I'm into the practice, I do it. No space oblo ejekwulo m a particular dibia kwụọ ya ụgwọ sị ya kụziere m ya. No. I learned it from the people that I paid that did the work for me. I learned it from them. Maka na ịkwụọ dibịa ụgwọ ka ọrụ gị ọrụ in your absence, you are losing in one part. You are only getting in one part. O kwesịrị ịdị ụzọ ife na-abụ ị ga-amụta, ị ga-benefit from na ịkwụrụ dibịa ụgwọ ka ọrụ gị ọrụ. Two basic things. Number 1 bụ na ị ga-benefit from the actual work ọrụ gị. Number 2 bụ na ị ga-gain knowledge. But whereby the dibịa do the work for you in your absence, then you are only getting one and losing one. So, oya na-ajụ dibịa nwere ike ịrụrụ gị ọrụ mmiri in your absence. Sure, ana m eme ya eme. Sure, with your name and your picture. With your name and your picture. In fact, if ọ bụrụ na m na-aga afụ gị iru na iru, that is, I have your image registered in my mind. Mgbe chi ịrụrụ gị ọrụ dị anya, what I just need is your name. Because your image is already in my mind. I capture go me na my digital camera.
on my mind. So during the course of the work, what I need to do is just to make that your image come up in my head here. You understand? So with your name and your picture, I can do the work for you. So, please, what is the difference between Dibia why and Ezinwa? Na Mohami na oya na ajo na Mohami ife we Ezinwa ebo mmiri. Ezinwa ya the owner of the sea. The owner of the seas. Otu anu we si nwe nne nwanyị aja ani. Yeah. Ezinwa ebo the marine goddess. You are not in charge of the marine kingdom. Ezinwa. Ada afia anya. Na afia anya once in a while make na afia anya maybe all manifest here in physical form. Afia Ezinwa. Wata afia. Mana she's invisible. Her physical form but the water, the liquid. Water more maybe na opotalo in form of one of the water animals. Nya na efu Ezinwa. Ezinwa mo Ezinwa ma kan na agba gefa. So that is the only Ezinwa I know. Nde dibia na akpọsikwa onwe fe Ezinwa. I don't know about that one. I don't know about that one. Ezinwa ya bụlọ mmadụ. Ọ mmụọ mmiri, mmụọ bi na mmiri. Ọ bụlọ mmadụ. So n'ihe ma o dibia nwanyị. Dibia nwanyị. A female dibia. A female native doctor dibia nwanyị. Then dibia nwoke. Onya ife mma. So you wata gi nsalo. So where body. And then which other, any other question? I think we are done. We are done. Can we go for Iloma with minerals? In Agakwe Iloma with mineral, I have always said don't dump plastic materials inside the water, please. Don't dump it inside the water. Someone who have done water settlements, can he still go for Iloma? Does it mean that people don't understand what I'm saying? Iloma onweho onye osoro nso and onweho period of time osoro nso. Agbara m that na ọ bụrụ na ịlụcha ọrụ mmiri ịkpacha ibu mmiri subsequently ị ga na-aga for ikpe Iloma. Mụọ ochie na ọsọ arụgo m ọrụ mmiri akpago m ibu mmiri zee ibu mmiri mee do agbatara etiti mụ na ndị mmiri mee ihe niile. Mana ana m ekpe Iloma to like today above agakwa mkpe Iloma na mmiri. Agakwa mkpe Iloma ana m aga mmiri like almost every onwere ka ọ gara izu na abụọ without me going to water. Ana m aga mmiri steady aga ekpe Iloma. Despite that na ma ịmakwa ugboro na ndugoro ọrụ mmiri n'ụwa ma ịmakwa ugboro na mkpegoro Iloma n'ụwa ma ịma our most of our problem but that now we just want that thing I game once for all. And I buy my that na blow once and for all something. Like if when you shot them name boss today, or na bam kedu ife nya ya eme na ya na akwa that na ya just choice settle ndem mmiri nya settle cha afanye ejo kwa church. We see anne oburu no isettle cha ndem mmiri ga kwa church. Just forget about the settlement, continue with your church. Church mgbe church ji we ju ga afọ. Ya ịkagide onye bụ Jesus nwe onye ọcha. Ịkagide no mgbe o juru ga afọ and you are now ready to get sense. Then you now come for the ọrụ mmiri. Ya ihe mgbari. Maka na ọ dị ka ndị ya afarụcha ọrụ mmiri ya. Hey, dibịa alụlụ fọ ọrụ wee ọ ya atagbu onwe ya n'afọ. Number one, fa ga-agbọta afa nya dibịa ya.
Makana in most cases, 99.9% cases, they will never get achieve any desired results from that work because their attention is somewhere else. Therefore, dibia alụ for the call alụcha ọlụ I achagido ya ọkụ. Dibia zọwa isi onwe ya ewere afọ eme ihe egwuregwu. So where bụrụ ya all right. What is your question, Arinze? If you, whether you have a call or not, of course, most of the people that is demanded of them to do APPEASEMENT bundeng call. Bundeng call. Most of the people. Akwasigom the instances whereby one may be required to go for APPEASEMENT. On them call. You may call any you may call Lana. If you're tasing man to call all minute, not medium can man or lawyer. Na mmiri m ka mma na we aida na agbada na mmiri direct ma na mo no n'ilu ebe ndolum ana ndị mmiri m nọ ebe a pakọrọ hazisiala odi ebutido ya ọfọ dem buru gbadawa mmiri ma ịchọskwa na mmiri ụkọ ya buru nna ọ na be m ebe a hazisia ya ebunyezie nga iburu jeozie na mmiri uje dọwalfa. You understand? So whether you have call or not, whether you have call, that now if you have call like that, dibia olochazielu go all like all mmiri ahụ, then go we na luzie igazie na mmiri bo na ahụ iwa oji kwekruzie mmiri ahụ kunazie be gị dibia olo go all mmiri ya agbazu otu yesu we haziri ndị mmiri go on na be gị. You understand? So I think we have to stop here for today. We have to stop here for today. And I thank you all for joining me. Your explanation and teaching. I say, okay. Thank you. How can someone know it's a DB? We are not on question and answer session anywhere. Oyana Ajua, please, go back to my page. I made a video some days ago about where I handle two topics where I talked about how to discover your calling. Go and watch that video, please. You get answer to your question there. How much is your offer? Shut me up inbox. Please, I have only one WhatsApp number. Oh, when they are born, let me even say this. Oh, when they are there, maybe if na I find it funny. Fashatiam na WhatsApp, and I ask him, let me call you to see your face. Kamalakwa mo bongewa. Oh, they can find na da, I want to call say da the insecurity. You are insecure. Despite you are chatting me, too much scam. But once you are on my WhatsApp inbox on this number 08032477868, I always write it on my post. Even on this live video now, go to the header, you will see my phone number there. You will see my WhatsApp number there. That is the only number I have that I use now. 08032477868. That is my number. You understand? So if you are chatting me with that number on WhatsApp, stop behaving as if you are chatting with someone that is a scam. I am not scam. And stop asking me, am I chatting with Ezinwa Anaedo? Please let me call you on video call. With this kind of approach, boss. Yeah, you can get a lot of women who are in a cause nonsense. But I don't know whether
my own dibia user for my own, sir. There is no problem. Joya, please, your phone number 08032477868. That is my number. I was just told by a dibia in my village that our people do not go to any river for any spiritual work. For all mmiri, we channel our prayers to the sun and drop the mmiri by the roadside. Is this an acceptable? Acceptable practice when you have already told me is the pattern of your people? Then follow that pattern now. Or do you want me to advise you against the tradition of your own people? That is not why I'm here. So follow the tradition of your people, eh? So thank you. We have to end here. We have to end here. I've been so busy since morning. I have eshi boka. Definitely I got fresh. That's my camera line. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary no men are Igbo. Kamesiam. Daron. Please share the video. Only after I have quiet.